Yes, Abuja branch. I should know. Thank you very much. Thank you. His Excellency, the man that did very well when doing his dinner as governor of the state. So, the other churchmen, the sincere life. Chief Quantity Surveyor UBC Iguaya, Honorable Baya, Yana Dr. Sonny and Enugu here, the Registrar of Local University, and Law in the Honorable Frank, the Professor Frank in the Honorable Baya, Dr. Rosie Madi, I take a look, I take a look, and back. What is it, Gregory? Gregory, you are saying hi to you. Well, do you have anything to say?
Umba one. Umba. Taking in reception. That's going to the church. We got who look over IGA here. Chief Ogweshu engineer also. Yabu Gumba go through Benny, no by all the world of Novo. And how many Chief Emeka Eze boy IGA and I'm all young. She has on the better. I know I should like a lot. They can have you want on a daba. What do you know why was Chief Emeka Eze? Yeah, governor. Oyo ọbụla na-ekwukwe ndị ọ na-eme ka ọ ga-esi metụta ndị ọzọ kachikwa na ụlọ anyị nwoke Emeka Eze abụghị ezigbo mmadụ ma bụ mmadụ a niile tụrụ ebe a tata onye fụtakwa ọchịrị na ya ji nke ka ya mkpa mana ịbụ ụfọdụ kọke obodo oyibo ụfọdụ afọrọ ihe niile mkpa niile ji ha tụọ ebe a tata ọ ya bụ ihe anyị na-ekwu onye ọ dị ebe ihe na-emetụta ndị ọzọ ga-abaite ụwa n'ụwa anyị nọ na ya ụwa abụghị obe mmadụ Okay, sir. Thank you, sir. I cancel. I am actually Honorable Chike I bịara ka akwanyelu ezigbo afọ anyị bụ Chief Emeka Eze onye Amokwe ji eme ọnụ anyị ka bịa kwanyere ya ugwu wee sị ya na Chineke nara mkpụrụ obi ya na ndokwa ya bịara ime tata ezigbo nwa afọ Amokwe ji eme ọnụ I ga-ekelekwa the world chairman PDP Amokwe okene ndị na-esola Amokwe TV kwa ike ihe a na-emeta asha aka anyị ekenekwe ndị be anyị na-esola anyị na Amokwe TV nnekwa ya unu anyị nwoke bụ Emeka Eze the one-time SSA to the president Absalami Abubakar and the one-time aspirant of ADP gubernatorial candidate in Enugu State ọwa ahụ Amokwe ihe Amokwe na-adị mma ihe Nigeria na-adị mma ihe Enugu State na-adị mma ekwe ka o chedo anyị Chukwu ka ha ka anyị awụ na awụ mana ọ uche Chukwu bụ na ọ ga-adị etu a so na anyị bịara ịkwanyere ọgụgụ ikpeazụ na-achịkwa ọha na eze ha soro anyị kwanyere ofu nwa na-amụrụ ọha bụ ọbụ anyị ekene unu daalụ maka isoro Amokwe TV. Thank you so much. Unu esola anyị na Amokwe TV live update ebe anyị nọ bụ ebe a na-eme reception ya bụ nnukwu mmadụ Chief Emeka Eze ụrụ mana enyichegbuo anyị na-emezi reception ya ụrụ ga-abụ ọba anyị na-eze daalụ Franco, how are you? Wow, thank you. Yeah. Amokwe.
Barrister Sullivan Ihana Churchman, the former governor of Enugu State, on the bar life. Oh, you go to the town. Sullivan Chimebu, who you the town. Chief Charles Agade, insurance man, all of by a hundred and He's a great man. One man on, I'm open man on. Enugu State man on, Nigeria is man on. Thank you. Just one you yeah. Bụrụ barrister Emeka Eze anyị na-ekele gị ọ great organizer bụ agị ụmụneke na ọgbakwa nke afọ n'ọkụ ụmụneke biko n'ihi ya agwa anyị nọ live kịta ndị mmadụ na-esonyere anyị ụwa niile n'ihi na-agwa anyị gbasara Emeka Eze Chief Emeka Eze a na-emeta ngwa unu n'ahịa ndị bịara usoro otu esi were Emeka Eze bụ ọdụ a great man o nyere ndị be anyị aka o nyere ndị ọzọ aka ụwa niile bịa ịkwụ ya ịdị na-eji ya na-eso ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa unu n'ahịa ma ndị igwe ma ndị shi ebe ọ bụla gọvanọs bịaranụ agago one Peter Obi our leader bịara hia ihe bịa nọnyere ndị be eze so ihe anyị na-akọwa bụ na onye ọbụla mewe ọhịa nyere ụmụaka aka nyere ndị be anyị aka nyere ndị ọzọ aka ka e wee cheta ha mgbe ha nakwa ụwa bụ ohu mbịa uwe ihe anyị ji bịa gwekwenye nke anyị ji na nọọ ihe anyị metere n'ụwa ka a ga-eji na-erute anyị ọha anyị na-eme maka Emeka Eze ahịa wee afa eji eje mba na Amokwe biko n'ihi na-agwakarị ndị niile na-enyere aka maka ịhụ na ihe a na-aga ndị chi ebe dị iche iche wee bịa ndị okwu nwere ike ịgwa ha ihe na-agwa ha bụ na ịhụ ọka anyị ji mee mezi nshie ya anyị mee ndị mitin kee ọrụ kpọta ụmụaka be anyị kpọtakwa ụmụaka ndị ọzọ
ha na-abịaghị aka ike ihe mmanya ma nri ma nri ma ndị egwu inekwa ya na ohe ebe a na-aga ha nshi aka ihe niile na-aga ọhụma onye ọbụla na-eri ha aracha aka agụ mmanya anyị na-ekele igwe ọnụ ọha igwe ndị eke anyị chere gị nnọọ n'ama okwe biko ndị ihe na-agbazi na-esoela anyị n'ama okwe tiri gbasara onye a na-enjita ngwa Chukwu bụ n'aka bụ Chukwu kere wee mara ụbọchị ike eje ụbọchị okere gị ụbọchị anyị ka ahụ Emeka Eze anyị bịara ezigbo mmadụ ma ụwa niile maara ọdịpendị gị na ya doro mata ndị unu nwoke ebo chanel anyị niile ma na-arụkọ ọrụ ya anyị na-ayọ Chukwu ya nakwara mkpụrụ obe ka ezinụlọ ya nwee ike ikpiribite mmiri dị n'ime ya ọ na-adụghịkwa ewa jiri na a na-achọ onye isi famili achọ ka a na-achọ ihe na-aga ka a na-ayọ Chukwu ka nabatakwa ogbe ndị ama okwe dịwa ochi anyị bụ ọbụ anyị niile na-akpịrị ya deme the powerful chairman of Woods Local Chairman, Honorable Philip Omo, member representing the South Constituency, Honorable Oke Aneke Hanyaneba. I make a rule, I should not have Chairman, no, I shouldn't have. As you are joining us in Amokwe TV, make sure you tell us where you are joining us from. Tell us where you are. Share this video, let it go viral. Anywhere you are in the world, let us know, please. Actually, video are interactive. Interactive. I'm not only a film, mana I think on network I do for over 100 online. Can I go my bullshit? So now buy bullshit video here. Okay, I'm on a young cabin behind me. Oh, yeah, I'm Stick email. Oh, the moon. Stick Hannah, Basha. Oh, no, I got for Amokwe TV. Only yet. And yet, let's see what the more when I make an Amokwe TV, last year you spoke to me. Yes. I know. I buy a na banana line, especially a motor line. I think in the Babo, but not a Babo. That's me up one. My friend on Facebook now. Hilary. How are you? I okay. Yeah, thank you, sir. Because why I have why he had a better why he come back or you land. I'm a life in Mensa. He had a better when I celebrate okay back. He can't Jimba. Oya mo pe ni ma ko ha. Manu wa ma ko ha. Oh, aye kene. Dey na baka ndi na so line no wane na dey na akwa. Dey na akwa ndi na so line line. Dey na akwa ndi na so line line. Dey na akwa kana ha. O ni aso be ka wa ma ha be ma. Na cho nu Nigeria. Ike odu ala gugu. Aye kene. Deme. O ni shaye kene. Deme. Baka ya ha wa ye ha na me ko shaga. Okay. Wa bu onya Kesley. When the boy you are going to Amokwe. Oh, I'm going to Amokwe. I did here, boy. Amokwe. I be here to celebrate and also rest. Our okay, mother, Amokwe. Madrika, Ikeje Jemba, Emeka Eze. And I am very grateful. I am a
na-aga nke ọma ụwa niile nọ here everyone nọ here they represent na confirm na nwoke anyị na-celebrate today anyị na-bury today abụghị obele mmadụ. That's it. Thank you very much. Ọ na-agakwa ọfụma?
Ciao.